ụmụnne m ndị Igbo ana m ebe ngala na-apụta wee fụ mashin tere obere nwa mashin a na-ebu ọkụ wee jee ahụ nwa small boy girl. 3 hospital ka anyị gara na Nnewi ya. First one si na nwere oxygen na ebuje ebe ọzọ ebuje nke anyị bujere ndị agha sị na ha na ga-eme ihe dị na in fact Nigeria enwere isi sị na ha ga-eme ihe dị na the guy anyị bụkwa na enwere hospitals ha dara etere anyị garụkwa ebe ahụ ndị ụlọ ọgwụ asị na anyị ga-ebu ụzọ kwụọ 550,000 naira gwa ya aka ị ga-adọrọ anyị wee buru ya ebe n'ụlọ ọgwụ mgbe ka bịara na this hospital fafuna this child na machine kụrụ ya ọ dị ekwu okwu nọtụ ebido nyewe ya treatment without ikwu okwu kaadị without ikwu sụkwa ọgwụ ebido nyewe treatment immediately. In fact, mgbe afọ ife I was very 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 happy because nke anyị gara aga sara before ebido nye ya any treatment na anyị ga-akwụ 550,000 naira mụ na nwa m amara m the boy I don't know the small boy just so I'm familiar to carry him with other people to bring them to hospital to save the life of this small boy. This is the hospital, Holy Trinity Hospital, close to African Girls, Nnewi. God will bless this doctor. God will bless this doctor. I'm very happy. Nife Doctor Amele. I'm very happy for this hospital. I'm telling the truth. Okay, ụmụnne m unu anụgo ife nwanne anyị nwoke bụ Ebube Joseph kwuru na this video. First of all, thanks to him because through him kịta ka ya bụ nwata ji were nwetakwa life here again. Ịghọtago? Thanks also to the doctor. Ịghọta akwụbele okwu ego before bitobi aka. My message na social media bụ no mmadụ buchi mmadụ ibie. You understand what I'm saying? And ihe gosili ife ahụ na-ekwu ga na-emekwa steady ka iwe nwee ike ịghọta ife na-ekwu. Imagine na etu ndị ọzọ si agata na-agbafe the guy na Ebube Joseph gatakwa agbafe nwere ike this guy anwụrụ. And ihe akwa ya egosiri ka system by si wee dị na people are buying na Nigeria because of gịnị na agbala kaadị abụ ego one ị na-ene mmadụ anya mmadụ anwụrụ. So now imagine godu na onye akịta ife a mebu nwanne gị ma ọ bụ nọ gị nwa ma ọ bụ onye dị related to you. A lot of people na-akpa anyị na Nigeria because of gị na enwere ego eji eju ụlọ ọgwụ. That is the fact. The other day kịta ana m anọ that na teaching hospital Nnewi na ha nọ strike. Do you get the point? If that in ife na-egbu anyị na Nigeria that is you or the rot anyị na-anwụ because of na anyị enwere ego.